Peter, Peter, don't leave this hospital. Ndị Nnewi nọ na South Africa anyị zuru ka eme. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe nsi ewetara unu ozi a bụ na sim.si ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. N'ihe onyonyo nke a, ihe anyị ji wee bịa bụ nke akpọrọ update. N'isi nwanne anyị nwoke bụ onye nke m wetara unu ihe onyonyo ya mkpụrụ ụbọchị ole na ole gara aga, bụ nwanne anyị nwoke onye akpọrọ Peter onye Nnewi, bụ onye nke otu onye pastọ mere ihe onyonyo ya wee zipụta na mba South Africa, onye nke arụ na-esichaghị ike. Na mbụ ka m kelegodo unu niile bụ ndị nyere aka wee tụsa ya bụ ihe onyonyo nke anyị wepụtara unu mkpụrụ ụbọchị ole na ole gara aga. O wee bụrụ maka ya, ụmụnne anyị bụ ndị Nnewi bi na mba South Africa ewepụtala onwe ha wee sị onye ọbụla enyela nsogbu na ha ga-ama ihe mere ya bụ okwu. Ha sị na ihe gbasara ya bụ nwanne anyị nwoke bụ Peter, ma ịkpọje ya ụlọ ọgwụ ka a gwọọ ya ma ịkpọlata ya, na sị mmadụ enyela nsogbu na ha bụ ndị Nnewi nọ mba South Africa zuru ka eme. O wee bụrụ maka ya, a na-ekwu ekwu a na-eme eme, eburula ya bụ nwanne anyị nwoke wee jee ụlọ ọgwụ ebe ọ na-anatazi ọgwụgwọ. N'otu ihe onyonyo nke ha zipụtara, anyị hụrụ ya bụ nwanne anyị nwoke bụ Peter ebe ọ nọzi n'ụlọ ọgwụ, n'agbanyeghị na ya bụ ụlọ ọgwụ nke ọ nọ ọ dị ka ọ na-achọ ịgbapụ ọgbapụ. Ọ ya mere m ji na-ewetara unu ihe onyonyo a ka m gosikwa unu otu ya bụ ihe si aga, na onye ọbụla hụkwara ụmụ Nnewi ndị bi na mba South Africa ya kwe ha n'aka na ha bụ odogwu. Ogologo okwu dị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka mma ka anyị tinyekwa n'anya na ya bụ ihe onyonyo ka anyị hụ ka ya bụ ihe si aga. Ka m bịakwanụ. Good day everybody. As I made this short video concerning the video that got viral on the internet concerning Nnewi na South Africa here. I posted. So the day I posted that video, I saw Mputa. Yeah, the Nnewi na South Africa here. I put that. I went there. We confirmed and saw one night working in the street. Jojo, no Nnewi call true. We reported back to the Nnewi, and to God be the glory. Yesterday, I watched you know. Yeah, I video treatment. There will be a follow-up videos I will post. I have found the videos. Everyone know preparing for surgery and other treatments they involve. Please, I want to use this medium to appeal. Nobody should release money to anybody. There are people who have been making videos on the internet soliciting for funds from Nigeria concerning this matter. Let it be noted that ndị Nnewi nọ na South Africa anyị zuru ka eme, we are able to take care of our brother if it entails that we bring him back to Nigeria. We are more than capable, financially and otherwise, to bring him to Nigeria. So please, with all due respect to our senior brother, Honorable Senator Ifeanyi Ubah, biko enyekwala onye ọbụla ego, enye anybody ego, any organization enyekwana anybody ego si no maka this case, this man. I nwe chairman Nnewi family meeting, Johannesburg, South Africa, Samson Nnodu. Obu no nwe anything can contact him, but as far as funds is concerned and this matter, please do not release money to anybody. I wouldn't Nnewi not South Africa. I zuru even after this guy or he take care of him no matter to any level. Because he can clarify, yeah. So please, ndị matter disregard. Ndị obodo ndị ọzọ na ha akpọrọ ndị Nnewi just find out about this matter and we have taken it up. So please disregard any other any other video you see flying on the internet with people's WhatsApp number and emails and whatever. Please do not give anybody any money. Thank you so much. Peter, don't leave this hospital. Obromaka, Ena, or Anana, Otago, Biko.
As I brew plastics, Nina. No need draws here. Yeah, So check in need draw. Because one day, oh, another treatment, oh, because, oh, you go there and say happy and you can leave other things, take the food. So we are the hospital. We have rescued our brother. You can see a bit of arrangement for a solid to be taken. Oh, one chair about. Come to their brush. You can do that also. Okay, you go to car. Yeah, you go to car. You can don't worry. Tomorrow. Akwa problem. Tomorrow business na wa ma chitaga akwa. Oh, ngwa no dodi. Ọkụikirichala ya bụ ihe onyonyo. Ụmụnne anyị ndị Nnewi ndị bi na mba South Africa ekelekwa m unu. Asị m unu daalụnụ. Unu agbalịka daalụnụ ka Chineke nna gọzie unu. Ọzọ dị ka ibe ya wee bụrụ ụmụ Igbo bikonu. Ebe ọbụla anyị nwetara onwe anyị na mba ụwa ọbụla, bikonu ka anyị na-ahụ n'onwe anyị n'anya. Nwa afọ Igbo ọbụla ị hụrụ n'akụkụ gị, mee ya nwanne gị, mee ya enyi gị, na-eme ya ka nwanne, ka anyị na-emenụ nwanne bikonu ebe ọbụla anyị nwetara onwe anyị. Maka nke bụ eziokwu bụ na nwanne anyị nwoke a akpọrọ Peter ọ nọgo n'ọnọdụ a ọtụtụ afọ. Ile ọnọdụ ya anya, ị ga-ama na ọ bụghị taa ka ọ nọ n'ọnọdụ a. Ọtụtụ ndị mmadụ ahụla ya n'ọnọdụ a ma tụfuo iru. Mana ọzi na ya bụ okwu pụtazi na efere mba ụwa bụ soshal midia. Onye ọbụla ajụwazi ese, onye ọbụla agbagharịwazịa. Maka ndị gbagharịrị ime ka ọnọdụ ya bụ nwoke dị mma, asị m unu daalụkwanụ, Chineke nna gọzie unu. Mana bikonu ụmụ Igbo ebe ọbụla anyị nwetara onwe anyị n'akụkụ ụwa ọbụla na mpaghara ụwa ọbụla, ka anyị na-ahụ n'onwe anyị n'anya, ka anyị na-ajụ na-ese onwe anyị. Ịhụ nwanne gị n'ajọ ọnọdụ, ị jụọ ya ka ihe na-eme, onwe ebe ị ga-enyenwuru ya aka, inyere ya aka. Ọ dị mma ka njedebe ebe a, gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m, deere anyị ebumnuche gị etu isi hụ ya bụ ihe nke ikiri ugbu a n'ọkwa kọmentị ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso ebere anyị esonye, ekelekwa gị onye asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa nyere ọkụkọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ ihe onyonyo pịara m folo. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị na-ahụ ya bụ ihe onyonyo, pịara m folo. Ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụma. Igbo ndị nwe m, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.